na-eshi akụmokwu n'ọnụ. Tupu m ebido ka m kelee na ekele kwesịrị maka na tumbu isi abịa ụwa bụ ọdịrị mana ama ndị a na ya gwuru mmiri egbutere ọka. Ezi ihe bụ mụ jezi ihe eze na mụ ga-eje mana asị m je ma ya ụra m gbalaga maka na nwata bulie na ya elu. Ị na-ahụ ya eti ọ bụghị na ụmụ gị ga-anụ mmezu ya bụ okwu a ga-ekwu ekwu karịrị akarị mana ndị Igbo sịrị na afụ nze ebia abịa n'ike. Okwu akpụzi n'ọnụ bụ maka ndụ na ọnwụ ahụike nye aka mmụta jidere oke mkpa kịta maka na ndị Igbo si na onye na-amaghị ebe mmiri bidoro ma ya agaghịkwa ama ebe ọ ga-anọ ọkọ. Ọ bụ onye nọdebere ihe na-anụ ihe ọ na-akpọ agbara ju ndo ọ pụọ n'ama chemie echiche nwekwa mmụta jụwa ajụjụ n'ọdị oke mkpa. Tutu oge ọ na-ada anyị ka onye gụọ akwụkwọ maọbụ nweta ego ọkpọ ihe niile bụ nke anyị asị nke bụ akwụkwọ nri bụzi naanị nnu ogbenye na-eri ka m jụọ a na-achọ ihe niile nwere aha oyibo ka ọ dị n'ụka na-eme ka m jụọ onye gụrụ akwụkwọ wee kpọọ akwụkwọ nri anyị asị ọ gụrụ oke akwụkwọ itinye akwụ o jere gụfuo akọ n'uche ya. Ikwikwị gwara ụmụ nnụnụ na okwu izizi ya apụghị n'okwu. Ọ bụ naanị osisi ka a ga-asị na ga-egbutu ọkwụrụ ebe ọkwụ anaghị avụta ụkwa na osisi ụkpaka ero ka eji agba adaka. Mkpụrụ akwụ esiwere n'ọkụ ga-ama na ha ga-enwe apa ka anyị n'elu ụwa anya n'agbanyeghị na anyị kwetere na ebe onye dara ka chi ya kwaturu ya. Nwata na-amaghị ụwa na-ehi oji n'ome ka anyị ghara itinye mma n'ukwu na-achọ ya mmụta na azọ ndụ nweta ya.